O ji ọkwa nnọchiteanya ụlọ omeiwu Idemmili North na South n'ala Nigeria, Charles Chinwendu Odido, akpọkuola ndị mpaghara ya maka inye nkwado nyegara gọvanọ Anambra Steeti bụ Ọkammụta Charles Soludo site na ọgbọnta vootu ya bụ Nnobi Ward 2 na gburugburu ya nke dị n'okpuru kansụl Idemmili South na Anambra Steeti. Ọ kpọpụtara ha n'igwe ụmụ nwoke, ụmụ nwaanyị na ndị ntorobịa ruru ogo ịtụ akwụkwọ nhọpụta. Ndị be sị na ọchịrị mma ga-achịkwa ọzọ. So anyị na-enye ya na-enye Soludo assurance to voters for second tenure. Ka ọ kọtụlikwa ọrụ ebe o jiri bere. Ọnụ bụgodu na Soludo bụ maka ụmụ nwaanyị. Ọ na-ene ụmụ nwaanyị anya ọfụma. And ụmụ nwaanyị kwadosiri ike. Ha si na Nnobi wee nukọrọ n'igwe wee gbakọọ na Central School Field dị n'Ọba maka inye aka na-achị Anambra Steeti Ọkammụta Chukwuma Soludo nkwado pụrụ iche ma dọnyere ya ukwu maka ịchị Anambra Steeti ọgbọ nke abụọ ya. Ogige ahụ jupụtara na ndị mmadụ bụ ndị ihe gbasara APGA na-amasị, ndị eji okwu ha agbụ izu n'otu ndọrọndọrọ ọchịchị APGA nakwa ndị na-akwado ezi ọrụ aka na-achị Anambra Steeti. Ndị na-ekwuru okwu n'otu n'otu nke gụnyere President General Ọba Patriotic Union Anthony Ụzọ Ejiofor n'okwu ya kọwara Ọkammụta Chukwuma Soludo dịka onye ndu kwesịrị inele anya ma nyekwa nkwado ka ọ lụchaa ezi ọrụ ji n'aka. O mekwara ka gọvanọ mata ọtụtụ ihe dị ndị Ọba mkpa. O nwere ife a na-azọ, you don't change the winning team. 8 of November 2025, all confirmation votes ka a ga-atụ ụbọchị ahụ. Ndị Ọba ọgbọghị ya. Ka nke a gachara, ndị Ọba nyere akatamkpo ego ya bụ nde naira 50 iji wee kwado ịchụnta vootu ọchịchị nke ugboro abụọ Ọkammụta Chukwuma Soludo. Na nzaghachi, gọvanọ Soludo kwere nkwa ileba anya n'ọtụtụ ihe dị ndị Ọba mkpa bụ nke President General ha gụpụtara mgbe ọ na-agụ ozi nnabata ya. Escope gị emechọkwu gị anyị ga-ebido the first phase of it. N'Ọba, abụ m Chinyere Fesi Okoye, akụkọ ụwa NTA.